Ojadili ijewo mma na mmụọ Mbombo timbo titi mbo udekwe tisie ude Mbombo titi mbo ijewo mma na mmụọ Mbombo timbo titi mbo Ojadili Mbombo timbo titi Ojadili ijewo mma na mmụọ Mbombo timbo titi mbo Ojadili Mbombo timbo titi mbo ijewo mma na mmụọ Mbombo timbo titi mbo udekwe tisie ude Mbombo timbo titi mbo Ojadili Mbombo timbo titi mbo Mbombo timbo titi mbo Ojadili Mbombo timbo titi mbo Ojadili Mbombo timbo titi mbo Ojadili ijewo mma na mmụọ Mbombo timbo titi mbo Ụmụaka, ụmụaka, enyi Jizọs. Ụmụaka, ụmụaka, enyi Jizọs. Jizọs, Jizọs, enyi ụmụaka. Ụmụaka Ojadili ka ekunu mere tata. Ka eke si anya anwụ. Ka ekunu mere. Ka nne unu mere.
ka ka ụmụnne unu mere ama m na arụ dịcha onye ọbụla ka njikere unu ajụjụ a ọ bụrụ na nne gị ma nna gị wee ebe ọ gara wee n'ote aka onwe ihe dị mkpa ị chọrọ ịgwa onye ahụ ka ị ga-eme ama m na ị ga-akpara ekwentị gị itinye akara ekwentị nne gị ma nke nna gị itinye na ntị ọ na-eme gịrịngịrịngịrị nne gị na nna gị ọ zaa gị ịgwa ihe ọ bụla ị chọrọ ọ bụkwa na nwe nwanne gị nọ ebe tere aka o nwere ka ọ bụla nọ mba ofesi anya onye ahụ na-eme gị ọkwa ị ga-emebi ịkpara ekwentị gị ikpo onye ahụ na ekwentị gị na onye ahụ ekwuo ọ ka ngwụ n'ụwa nke taa atọka ụwa nke taa ọ dịzi ofere karịa mgbe gboo mgbe gboo ị ma na onwe nwanne gị na ebe tere aka onwe nwe ihe dị mkpa ị chọrọ ịgwa ya ime ị ga-eme ị ga-agawagodo ebe a na-edewe ekwentị nke a na-abụrụkwa nke a na-eji n'aka kịta o nke a na-akwụ ọtọ a na-akpọ ya ọkwa telefon enwere a na-akpọ ya mgbe ahụ aha chabụ telefon ị ga ebe ahụ ịkwụ ụgwọ iwe kwụrụ na laịnị onye ọbụla akwụrụ o ruo n'oge nke gị iwe nwee ike kwụ ụgwọ iwe menụ gị na ikpe onye ahụ n'ekwentị gị na onye akwụchie hai obi a na-eme gị polina ịlawa o rukwe mgbe ọzọ a na-aka ya aka ọ na-adị nnọọ ka ahịa akara aka ị ga-aka ya aka kwado akwado tupu ị ga mme ya bụ kpọọ ya ekwentị mana kịta ọ dịrị ụzọ otu ahụ onye ọbụla ma ụmụaka ahụ ma ndị okenye wecha ekwentị o wee bụrụ ihe mmepe obodo na-ewetara mmadụ Ojadili ije nwamba na mmụọ Mbo tigbo titi mbo. anyị eburukwa bịa ọzọ tata ya ama m na iji nkwado maka anyị jikere ejike tata anyị juru eju akpa anyị juru eju anyị ka ewepụtawara unu anyị na-ewepụta ya na-atụpụ a na-ewepụta na-atụpụ a na-emeche na lachita azụ nwere ọzọ na-akọkwara unu akụkọ n'ebe ọbụla o ihe juru eju ka mbịakwanụ Igbo kwenu Igbo kwenu ụmụakwụkwọ dị n'otu Enugu kwazo ọnụ chee ihe emebiela nkịta atara ọkpụkpa nyere ya n'olu o nwere mgbe elu bụ alụ ọsa mana nkịta elu abụ ọzọ alụ ọsa ahapụla omenala merezi omenelu akwatala n'ọdụ igu chee mgbe gboo mgbe ụwa ka ụtọ nwoke amamihe ebiribeghị imeju mmadụ mgbe mmadụ ka were ụjọ mgbe ezi ka dị n'ụkwụ ụkwa mgbe gboo ọ na-abụ nwaanyị nwụta ọkụkọ ọkpọ nwoke ka o gbuo mgbe otu onye anaghị amụ nwa mgbe amamihe bụ arụ na nsọ ala mgbe ihe anaghị eme n'efu mgbe gboo mgbe a na-azụ nwaanyị azụ ma kwado ya nke ọma maka alụmdi mgbe otu onye anaghị amụ nwa mgbe ụmụ nwaanyị buri mma mgbe nwaanyị ji di ya eme ọnụ n'ama mgbe ama ihe bụ alụmdi na nwunye mgbe gboo mgbe inye ekele bụ ndụ ndị Igbo mgbe anaghị agba aka achụ ihe na-ata arụ mgbe agwa bụ mma nwaanyị mgbe a na-atụfu onye ajọ mmadụ n'ajọ ọhịa ka udele were rie ozu ya mgbe anaghị ekpuchi eziokwu aka mgbe gboo mgbe a na-efe mmụọ mgbe a na-asọ ya anya mgbe mmadụ na-ebi ndụ mmụọ mgbe mmụọ na-agbara anyị ọgụ mgbe nwanne anaghị egbu nwanne ya mgbe anaghị eke ikpe n'ọnụ otu onye mgbe mmadụ na-ezu ezu were azụ odogwu mgbe gboo mgbe ụwa ka ụtọ mgbe gboo mgbe ọ na-abụ onye gawa kpọrọ nwanne ya mgbe ụmụaka were nsọpụrụ mgbe a na-eme mmanwụ mgbe okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrị mgbe ọha na-amụ nwa mgbe ụmụ nwoke kara aka nọ n'obodo mgbe ama egwuregwu anyị anaghị ezu ike mgbe gboo mgbe nwaanyị na-edebe onwe ya asọ mgbe
ụbara ọrịa adịbeghị mgbe otu onye anaghị akarị obodo, mgbe nri anyị bụ ọgwụ anyị, mgbe obodo na ezinụlọ bụ ụlọ akwụkwọ nwata, mgbe mmụọ na-akụziri mmadụ ihe ọ maghị, mgbe anaghị ahụ ụdọrọ ahụ, mgbe ụwa ka ụtọ. Mgbe gboo, mgbe a na-edebe iwu obodo, mgbe nwoke na-echekwaba ezinụlọ ya, mgbe udo na aṅụrị na-achị, mgbe oke ize ndụ adịbeghị, mgbe obodo na-agba ọgụ, mgbe a na-asọ ndị ichie anya, mgbe gboo, mgbe nwoke na-etozu etozu nwere alụ nwanyị, mgbe anaghị emegbu nwaada na mba, mgbe etu anyị dị jiri anyị afọ, mgbe anyị ji isi anyị echepụta ihe anyị ga-eme, mgbe gboo, mgbe ụwa ka ụtọ. Ụmụ Igbo ibe m, unu ahụgo na ụwa anyị na-emebiela. Ọ bụrụ otu ọ dị na mbụ ka ọ dị kịta. Ugbu a, ife anyị eme bụ na anyị ga-abịa tinye aka ọnụ wee mee ya ka ọ dị mma ọzọ. Ọha niile, unu anụọla ihe ụmụada Junior Enugu. Ọ ga-aka mma na anyị hapụrụ omenelu mewezie omenala. Ndewonu. Ojadili jewo mma na mmụọ Mbọ tigbo titi mbọ. Ojadili jewo mma na mmụọ Mbọ tigbo titi mbọ.
makwa na nwe ka ndị Igbo ụmụ nwaanyị Igbo si eke ekike ma ụmụ nwoke Igbo si eke ekike onwe onye ga-afụ ife ụdị ekike onye ahụ kere ịmata na onye a bụ onye Igbo. Unu ma na ndị Igbo na anyị nwe isi agụ enwekwa nke a na-akpọ kirikiri star ma ntọrị ka George ndị nne anyị na-eke mgbe ahụ ọ na-abịa ekechi ekike adapụta ile anya isi nwaanyị a bụ nwaanyị Igbo. Unu amakwa na nwaanyị Igbo adịghị ama ofu ukwu akwa eyiri nke elu bụ blouse ama ofu ukwu akwa amakwasịkwa ya n'elu amara na onye a bụ nwaada Igbo. Ọ ga-ezunata abụọ ifu nwaanyị ma ofu ukwu akwa isi mba onye abụrụ onye Igbo maka ya eji emere anyị. Unu amakwa na ụmụ nwoke anyị bụ ekechi eke jiri mkpọrọ anyara aka pụta nsi wee nyara ifo na ikiri ya ife ha na mana m bụ nwaada Igbo. Hey! Nwaada Igbo zuru ezu. Otu a ka anyị si eke ekike anyị kechi ike anyị kechie onwe anyị ada agba ọtọ ada afọ ime arụ anyị o wee rụtara m ka esi ekezi ekike n'ugbu a ụmụaka Ojadili biko unu o nwere ike ọ bụrụ na ekiri ihe onyonyo na-afụcha ka ụmụ agbọghọ si eke ekike ugbu a ma nke anyị ekeche azụ ha eghere oye ma nke anyị ekeche afọ ha apụta asị na nke a crop top ma nke anyị emechasị na nke a spaghetti obe kirikiri aka ka ọ ya enwe ihe niile arụ atọgbọrọ otu ọbụla ma ụfọdụ ime arụ ha na-apụta mba ọ bụrụ ihe a ka eji wee mara ụmụ Igbo. Nwaanyị Igbo bụ okechi ekike okechi onwe ya kpuchie ọtọ kpuchie onwe gị ya ka eji nye gị kpọọ ya akwa aje kpuchie ọtọ. Biko ka isi eto ntenụ ụmụ nwaanyị anyị ọkachasị ụmụ nwaanyị ebe a ka ọ kachasị mkpa ka ekike onye ọbụla fụ gị amara na ịbụ nwata Igbo azụrụ azụ kechie onwe gị agbamọtọ ọ bụrụ eji ama onye bụ nwa agbọghọ. Ọ dị ka ọ dị kpọsa ọ dị ka ọ dị eme gị egoro ịgbara ọtọ na-aga ọkwụ nwoke dịka ịdị ga-abịakwute gị oru mgbe ị ga-alụ di ọkwụ nwoke dịka ịdị ga-abịakwute gị mana idowe onwe gị ọfụma kechie onwe gị dịrịsa ka nwaada Igbo nwoke bara uru fụ gị ọ mara na onye a bụ nwata azụrụ azụ ọnya ka Ojadili ji wee dị oke mkpa ịfụgodo ekike anyị mata na ekike a bụ ekike dị mkpa ka anyị mụta ị na-amụta anyị nya biko bido n'ụbọchị tata ọ bụrụ na ịbụ nke na-eyi ibi yiri nke a na-akpọ bomb shot yiri na-agagharị mba emezina ya gbuchie ọtọ gị anyị ka eji wee mara nwata Igbo ada Igbo ka anyị nọdụkwanụ ana m abịanụ.
Ojadili ijewo mma na mmụọ. Mbo mbo tigbo titi mbo. O wee bụrụ ka anyị si wee bịa n'isi njedebe n'oge Ojadili nke tata. Ama m na ịmụtara ihe dị iche, ama m na ịmụtara ihe ọfụma, ama m na ịmụtara ihe ị ga-akọrọ ndị oyi gị, kọrọ ụmụnne gị, kọrọ ukwu na ibe gị. Biko unu chetakwanụ n'oge ọzọ anyị ga-anọnyekwara unu, anyị ga-abịakwa, anyị ga-achọkwa ka unu nọnyere anyị n'oge Ojadili. Pụtakwa na ụbọchị ọzọ anyị ga-ewetakwara unu oge Ojadili. Nya anyị na-atụkwa anya unu na unu ga-abịakwa nọnyere anyị na ụbọchị ọzọ. Kpọkwa ndị ọzọ na-amara maka Ojadili gbasa ozi ọma. Ọ ka bụkwa mmụọ bụ nwaada Edita Francis Chewuze na onye otu m nke a na-akpọ Kosi Anukwu. Anyị na-asị unu nọrọ n'ọfụmanụ, rienụ, ṅụọnụ, ka emesịanụ. Ojadili Mbo mbo tigbo titi mbo. Ojadili Mbo mbo tigbo titi. Ojadili ijewo mma na mmụọ. Mbo mbo tigbo titi mbo. Udekwe tisi ewude. Mbo tigbo titi mbo. Ijewo mma na mmụọ. Mbo mbo tigbo titi.